Oh, now, enjoy no broadcast here. Kabao, Natoma kana share button. Maybe gonna this voice, na this particular broadcast. Kawe wike nye ndemado effect aje open heaven. Balo in Malaysia, Maria. Opera Shushe, positive. Good evening. So share this video fast. Share this video. Click on like and love. Maybe gonna this broadcast, like I said, so that because of open heaven, you gotta go. Hey, mana, the truth of the matter is that this period of fasting, ablo time, I suppose reach way, but some nonsense need it. You know, you may find out good riddance to bad rubbish. You know that. Otena this Israel of a guy Zuzugalevande once in a while on a camera will trash you now tie belongo go away for na nya go away for no kanamuam. You got to go only 2 voice note to play today na video mail play share we threaten no na ne push we o play more voice notes no nwere nke ya wo play if e mebie. But already, April good na 1. Trash ya that 1. Nambode. You want to go? April go 1. Trash ya that 1 nambode. Nke trash rewo nke ebe okuru na onye nwa no sere na ha say tisharo na eche na onwa awu no nwere any miracle emelu na Italy that na no nde dureji ije verify. Atrash go do na that 1 by you go die video. Ebe onye police follow ụzọ. Now aka nwere more video and because na Vatican City Rome to na Italy o nwere another one ma drop here tomorrow morning suppose e draw attention in the Vatican City direct because na nga metro ha you want to go that one metro ha you want to go that one metro ha you want to go. You want to go? So, okay. Okay. I need the media. Eh? Yes, sir? Okay. You want to go? So, let us continue. Eh? Only can go see tomorrow morning. You want to go? That particular one, because Nanga supposed to draw attention in the Vatican City. So now, operation voice note I will say that na no ya a play more no na a push way. Now, if you go to voice note na bo play, what you will say na more or you play ye maybe this guy side that na this guy will for now. Or not this guy will reform this. But I know this guy cannot just be talking under a normal influence. He want to go. Now, Kaije na Israel. You want to go? Kaije ne Kaifo is position only today. You want to go? Kaifo is position. Easy one mama nyeru today. You rather go? Okay. There we go. At least we take if not message from Padua, Italy, and from Vatican City, Italy. They will take messages. They will take voice notes. Manamara or Madafa for some security reasons. One Madafa. I'll play voice notes. One Madafa. Some voice notes for you people, for you to people to know what really went wrong. Oh, you have a voice note. I don't know visa. We may Paul and them chair. And God in heaven knows that I have no personal hatred for any human being. You go explain tire. If I'm in an environment or I start sensing that you are a pollution. You are a pollution.
once upon a time in a man's life. In a man's son, so in a man's woman. At a point, you disengaged suddenly. And the moon again today. That if I want to grow my app, I can dip in a comment section. Then I say, will be baby. Can you rise here? If I want to grow my app, I'm an expert. You can never rise. Expert gono KO. Expert. He was part then you put to see. He was smart. Then you put to see. Well, the one in the dream punina. He will self engage in the hey, what I go? He was smart. When you put to see, yet indeed, you put to a key please. Hey, people engage in the man said they were smart. Which kind of first part owner? If only the audience are there, because need to make sense. If you are not making sense, brother, you are not making sense. We actually want you to mention them. We actually want you to mention them. That name do really need that. We want to. Obviously, no one will with evidence. Obviously, no one is no one with evidence. No one will put an atwaka. No one will put an atwafa. What I go last time? Everybody na Ogaro na kwafa. Na Ogaro na ekwu na kwafa. No ha to mmadu okwifiku, but it's obvious na now ojo abatago n'ime. Ya kwubaka ya ọtọ. Nso wadoro. And I believe that there's no way ngesi we put na apa kita. Bido onye na-enweghị o meni. Ihe buru ụzọ gwa ife Evangelist Ebuka Obi mere. Isi na nwoke Yesu wee pụta pụwa onye nwe ife o mere gị ihe emecha gwa ife Evangelist Ebuka Obi mere. O nwere ife gụ na ya ọzọrọ nwaanyị, gụ na ya ọzọrọ ana, gụ na ya ọzọrọ moto, gụ na ya ọzọrọ ego, ojiwu ụgwọ. What is that exactly Evangelist Ebuka Obi mere iji wee sị na ya nọkọta pụta gọwa onye na-enweghị ife o mere gị? That person condemn that person. Man, enweghị ihe mfuru onye ahụ na-eme dị wrong. So what? Like here, Jonathan Skia. Like here, Lovett and 500 million naira. Like here, plate number. Like ọtụtụ ihe dị iche iche. But just something. Inyogo. I know buro na plant. Inyogo wee luo taata onwe ife unu nyopụta na yo. Ọnụ na Lovett nọ n'Enugu. Ọnụ na Lovett nọ n'Enugu wee luo taata ife inyoga onwe ife unu nyopụtara na ọnụ nwa nde filu n'onwe something ndụ. Ịghọtago unu ma na o nwere ife inyogo do na Lovett unu na nọ n'Enugu still unu nwere contact unu ya eji wee kwụsị m crusade na-eme n'Enugu na aya eme influence ya stadium mana unu enwe ozi contact influence both police command and everywhere so that you people can get the real fact about Lovett. Mana unu ka na-akpọ ifele ka na-ekwu na-akpọ afa Lovett today. All these things do at your disposal for you to go and find out. Do your investigation. Use your contact. Right. But still, you ono kanone swim. If you nke do no back ono, unenwe hiki mege mwanya ono. Gatchat information from it. Oh, nke mahoki ine jenyo. Yeah? Mmado bieba go bia poison ya. The good works na gave out. No, onye. But the founder. Ihe a niile mistake a si n'aka ya niile na-eme nso wadoro odan nọkịta and dedicate my time in akpọ somebody on behalf of something there. Was there before na-eme ọ sị na akpọ ihe on behalf of somebody nke ọ na-ebe emekịta on his behalf nke ọ na-ebe akịta agba kamera na-ekwugheri ọ na-ekwu on his behalf. Sometimes this guy na-ekwu ka onye nidiri ibu da gleli na Zion facility do na gleli ịgbam na this guy aha aṅụ mkpụrụ mmiri na this guy aha aṅụ igbo or na this guy enweghị ọgwụ ike ọ na-akpọ masị gụ na-asị. I will tell you that is a lie because ị na-contradict onwe kamera ịgbanyere ebe a ịgbanyere kamera on your behalf ka ịgbanyere on behalf of somebody. I don't understand. Let us continue. Don't forget to know a shocking voice note or should you ever. That voice note to do so shocking that now operation have voice note to Adoration Ministry emeshie. Imo cha have voice note to akeda. Somebody yafuzi Evangelist Ebuka Obi kamado. If cha imo voice note to a pure
confession voice note a maybe nnukwu ife na say no ịnụcha ha voice note a ya share this video achọrọ nka more people bịa soro anyị wee nụ voice note a. I want more people to actually join soro anyị wee nụ this voice note. Because this is a shocking one, a shocking one. Something there is your people ma aka so then ya. Ezioku. Something then ya. All depending ezioku ono. Obro one blog, obro two, obro three. If that is the only way to create content and to oblo one blogger, oblo two, oblo three. It's just that na the blogger nke na-ekwu maka ọ na-enwe osu onwe ha ọnụ. The blogger who na-ekwu maka ọnụ osu onwe ha ọnụ because they don't have facts and substance to back up whatever thing ha na-ekwu. Ụmụ na-enwe bloggers ya kpara side ụnụ mana it's just that na bloggers na-enwe side ụnụ na-akọ ka ndị kwuwara isi onye na-akọ ịta n'ime ha. gain followers and make get views and get great traffic. And I go. I will not be part of it. Come and email them. That I'm gaining something from this. And the ones I stop gaining something from this, they will see me, I'll start slacking back. If you know the Jonathan ski out there, that form, interrogate that man and Jonathan. Those guys was indirectly ready to unveil what was going on. It's a word. Now, they are now getting the free will information. I don't know about the Padua. Say that I saw the video I have made. This is the legitimate thing that went wrong. This is what happened. Ife mene Enugu. Itri abụrụ Enugu. Crusade like that. Parish priest being at the program. You don't know the letter. Or they are where? Program Evangelist Ebuka Obi, Crusade Evangelist Ebuka Obi jelu na Italy. Ọ na parish ka emerie. Eche nọ na open field ka emerie. Ịghọtago. Amahọkwa na Evangelist Ebuka Obi jebe Crusade na Italy. No ya inform kwa parish priest nọ around that place. Gbakwa edo biko na m abịa. Even na uko ni ife na maketa anya ka nje say na this guy to ko na agbapuru mmiri agbapuru na Evangelist Ebuka Obi je kwa crusade na Italy no ya involve kwa no ya inform kwa parish priest to kwa in charge of ke parish yo onwe parish no na that Padova Evangelist Ebuka Obi je parish na ebe ahụ ka honko. Let's say that na no bialo crusade na Nnewi parish nọ na Nnewi ọka honko enweghị St. John the Cross parish Egbo enweghị St. Peter's Nnewi enweghị so many parishes ebe so kelu a particular parish priest Evangelist Ebuka Obi ya inform nọ na abịa that crusade. Ana m ajụ ajụjụ kedu a particular parish priest ọ ya inform nọ na abịa Padova which particular one? Ohozi bishop ịghọtago Ohozi bishop Ohozi bishop call ya inform no na bia Padova no parish priest which parish priest exactly call ya inform no na bia ịghọtago even na gwa nke na ebe ahụ ana force parish priest ahụ ya bịa ka ama asị na ni na bịa crusade they now wrote petition against the parish priest. They wrote petition against the parish priest. We submitted to the bishop. That parish priest in under. This guy, where are you? This guy weak. This guy weak. Okay, and I force the parish priest now Abia Kamas. Mgbe Evangelist Ebuka Obi jere Abuja
ka parish priest bịa ka mass ebe a mgbe Evangelist Ebuka Obi merụ crusade na nga ọkpala ka parish priest bịa ka mass ebe a mgbe Evangelist Ebuka Obi jere Enugu ka parish priest bịa ka mass ebe a mgbe Evangelist Ebuka Obi jere America ka parish priest je ka mass ebe a mgbe Evangelist Ebuka Obi je South Africa ka parish priest je ka mass ebe a this guy wokpo mana onye kwetanata na owokpo ọwụrụ m this guy shamelessly anakpo m which parish priest ka akpọ ka ọ bịa ka mass which parish priest ka na force ka ọ bịa ka mass which parish priest exactly parish priest do in charge of that field ebe ọ bịa or parish priest do in charge of that field ebe ọ bịa this guy, I feel like crying for you. Interrogating the parish priest. They started interrogating. They had a petition. Hey, what I go? Down on a Padova. Now that particular parish, the petition to the bishop. We were now. When a bishop of Enugu diocese biara, na parish priest, ebe kamasi eba. Na so that they do for here. No, is the way they. Is the way they are saying. Na so that they do for here. Now this man here with the woman, and there's a unfundamental I said I'm waiting. They assassinated the bishop. Bishop was someone or the parish priest. The parish priest we were about was there because no now parish priest is in charge of that field. A Bobial. We because now this man with a woman on a piao. Can look how he sees him force was him muje kamas yaba. Ebo with a hollow on Abia. Now parish which is field. Eben nakoga on Abia. No wuta hokulu ma akwụkwọ na ọ na-abịa na-ege ntị okwu na-emecha no voice note isi akpụ ọsị na ọnya gwara ya amụọ nọ nwanne nwoke nke tọrọ ya ka another person na-anọ na gate ka ha kpọtara gwa ya send ya the voice note ife onu onye na-ekwu ife aka onu eto ka awọ onye ji na-alụ kodin wee nwuchisicha akpịrị. Procedures that went wrong with that Italy. When they is with cheer nights, and those people are the people that are fighting that Ebuka Obi will come for the crusade. The nights. That's why I said that they did not make the arrangement well. They did not make the arrangement. Was not properly. Was not properly arranged. There were proper arrangements. Yeah. No proper arrangement at all. Because I can't mass if I require work. Force the parish priest under duress to come and carry the mass. By force. And we go problem being at the crusade already. There's a report given to embassy concerning your coming. That's the government of Italy that they welcome the Ebuka Obi. That's why they give him a huge amount of space to do his crusade. Mananda Africa. Na haji he make money state. Okay. They watch most of the people who say so they want to sell their market. Okay. They want to sell their market. And I heard that the Italian government is being careful. Okay. If you are coming, if you are performing miracle, now that person is with the go healing. That person has an alcohol. Now they verify here. I am everything possible. This short. So, I am about to play the first one before I will continue. This guy, this guy, you are getting calls. You are still getting calls from Padua. This guy, I said, then we go problem na embassy. Last minute, the embassy solve for problem immediately. When Evangelist Ebuka Obi visa. Yeah, last minute, and we go problem na embassy. Yeah, embassy. You people should not allow this man to come in. And the Italian government, we're happy. This guy. Then, he's still getting calls. Even as we speak now.
Israel nọ na call from Padova. You got to go from Vatican self. O nwere si from Vatican City where call this guy ansakana call phone yenyo okwe na power bank. Phone yenyo okwe na power bank. Power bank yenyo o start ya gen. You got to go call na abia. Gizie no nte. Ko no fuzie voice note. Listen there. Very interesting voice note. You get to have voice note to Adoration Ministry emeshi. Obele app yeah. Okay, with the followers. Now between before the 100 days get ended, we 600,000 followers. Oyedo na call Eva. Oyedo na call Eva. Everybody knows in the Zion that before 100 days and now no it was 600,000 followers. If you can then have a fan, this guy will can we then have a fan? You need to budget to count as Zion. Open to can I go Papa Zion? If I able to you, go Papa. Before 100 days, in ebe nke wife na-eme, ị na-ebe mmọnwụ na-agba, inweta ha followers 600,000 no ịbatazie eche nnesi na ebe ahụ nọ ka mmọnwụ na-agba. Ndị na-akọla aka, ndị na-achọ igbu ogbe ụfọ, ọ na ha adụghọ enough inye you the kind of followers you need. Okay, regardez, let us go to the voice note proper. Zion no no. Obere app raf wo. And I was confused until we get this right. Yes, so what? Has been to Padua, has been to Italy, Italy. All the men of God have gone. It is a verified, authentic confirmations of miracles. Yes, yeah. It's a Vatican home. It's a Vatican home. Yes. It's a Roman Catholic foundation. Yes, you are right. Peter Obi or whatever. Even when this new pope was announced, Pope Francis, Pope John Paul, Pope Benedict XVI, all these guys put that way, Kahamo. So when you are and there's a report that have gone ahead. Report I gotta go there. If there's a report that have gone ahead, we need to be careful and watch our back. We need to be careful and watch our back. And na brain here, omo na miracle ko there. Hey, gotta go. Na brain here, omo no onye si philosopher. Hey, gotta go. Na brain here, omo no we miracle umelu supposed to draw attention in the Vatican City. Hey, gotta go. Na brain here, omo na this guy we okay. Okay, that can man ojiro the information, ojiro the update. Echekwu no ji update. Ọ bịara ịmajaye. I nwa the king of update na-egbu anya. Ego I ka ọ bịara ịmajaye. Na-ege ntere gade. Je Vatican City. Na aga eyewe testimony. Emechezie very soon na nda boy or report ya ga ebido eyewe testimony. Una tag kwa na video amelo mbo. Akpọpezere stadion siri. Wezi okwu chukwu ọrụ. Ihe iji maka ebe Enugu na team na who locked the stadion. Itinu bupia nọrọ kọrọ akụkọ gụgụrụ akụkọ chakọ n'ime stadion kọkwara akụkọ na mba mmọnwụ ọgbara nna. You are not easy. You are not on guard. It was a success. You are not on guard. A successful program. A huge amount of breakthrough na Italy. The latest content now. Oh, the latest content. Oh, no, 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 content now. Ordinary. When he family came many 3 years, na Zion Nango. In fact, when he family came anywhere, Evangelist Ebuka Obi crusade, I na Zion, na Lagos. Can you testimony the fact when he record na Italy, record on Abuja, record on anywhere, Evangelist Ebuka Obi crusade. I na Victory State Ebeni. Umweho,
even that bia na no na be ha that prophecy locate here in way testimony in miracle. You got to go. So it's not a new thing. Oh, no, na-eme eji ntu akita isi wee pụta kwuwe nka. Ordinarily, oh, na pụta obi bia susugare. We won't talk about it because it is more like it's a normal thing. It is not strange. Nothing can be strange again. Nothing can be new again in Zion. If I do even you wepụta that miracle of ebe nwaanyị kpuru isi furu ụzọ bịa ya egosi ụmụ n'ụtụtụ echi and echi niile who because of need dona raise we kwata story na nwe miracle mere dia na nwe miracle mere dia we say can go sing uno nwelu. It's not as if no something new. It's more like a lifestyle. You got to go. A viral video called okuchara fanchar. You got to go. O hife jizi emono ongu me paraketa na yipu pare ya. You got to go. So na gente. Maybe ni na ga na ekwu maka ya. But why is everywhere quiet? Now, I would like you people to listen to the informations I had from Padua. And Information. And the father has. See that even that they were vigilant. They were vigilant. Or you fair game. Okay, if you say. Never had a lot. Never had a lot. I had to show them RNG. Why they locate a reference sister? Mpama, omakuna reference sister receive na reference sister receive miracle, yeah. Even the father no at a lot. If you just say slow name, akupo masiri anchari is but all the same. Actually, aya hasikwe. Actually, aya hasikwe to is way for. You want to go? Voice note. Obodo, since you send them phone number, no matter how you know, I think phone cannot collect at all. Take your money, okay. Adoration. Okay, for you. Okay, for you. Adoration. Undo to her. Obodo, Safa Obodo. Nancy said, I said, adoration, undo to her. Kadambaka, don't you saw that? So what do you yeah. The king of men, onye mmadụ mmalụ mmụọ onye ji anya afụ mmadụ were anya na-afụ mmụọ odogwu nwoke gidigidi ugwu eze Chineke odogwu ikarịka egwu ndị ajọ mmụọ ka ị na-akwa n'ọfịa unu na-ekwu ọnụ ya ndị a na-ekwu ọnụ egwukwere gị ekpe Evangelist Ebuka Obi n'ọfịa Chineke amụmebu nse nweta liver unu na-ada enwe na amụmebu na-esi nweta moro unu na-ada enwe moro na-atụtụ moro unu na-ada enwe sọsọ onye na-ese kulos ma onye na-aṅụ ọgwụ ike onye ya ada enweta this kind of moro unu na-enweta ịghọtago this kind of moro unu na-ada enwe ikpe Evangelist Ebuka Obi n'ọfịa unu na-atara ikwo. Let us continue with this exposition donor, this voice note. Chetakwa na this voice note will mark the end of Zion ministry. Ndị ife a na-erizi ife if na ọ ka nwere mmụọ ọ sị na erizie mmụọ ahụ na ọ ya dịka ebe atụrụ ogburu igwe ịghọtago mkpụrụ mmiri doro eyo a na-agwa n'ụmụ ndị na-akpọ ishe na-asị na-ewochi last week setting come well yeah but what are they telling here Ebuka Obi is in form of no Imo State we are nation Imo State the one some ndị Enugu the follow how can Ebuka Obi get you na data italo Paris ebe anyị na-akụ ka na Padova mụ and Padova ndị mgbe mbaka dị Padova anyị nwa bụ ndị organizer anyị nwa bụ ndị isi ọkwa nwanne anyị nwoke okay even after me to the idea I no I and they work it I ban him St. Anthony get bank ka ụmụnne but imagine Ebuka Obi na-abịa
priest in our church. Kasi ya kauka. Ebe ko bi na adoration and there. Who say here? Can you imagine no church ahụ ndị Imo State abụka mma akpọ ha ndị Imo State. So ekekwa n'ife Zion to ndị Imo State yo ka ife adoration to ndị Enugu. So it is now between ndị Imo State and ndị Enugu. Ọkwa ifuru ha ọ bago n'ife ndị Imo State na ife ndị Enugu. Na ha je petition against the Reverend Father. N'elu. So Bishop. Ai Chineke. Even when they night, but I got a man when they come out of nobody is tuning at night. When they night last time, some of us are eating night. Got a Naija Obi. I don't know how they invoke night to the. I want to believe hell. I'm about to communicate information in there. Who so good is a guy in our cost So because of this complaint, force ministries. I revoke night in the Jeve complaint. Hi, Chineke. Hi. Okay, my head. Okay, my head. They call need to increase capacity. Jolo. For they call. The parish. You know, ask the Reverend that Imo State. Imo State. Imo State. Now, Bishop has about the Reverend Father. Bishop for the Reverend Father to go Jesalon, yeah. At that point. So, all this might just come pass. Information. No, number one. Because I am my even. So now that I got a church. Tata Haga Church. Members church Naga. It's a word. So, number one, information capable of end Zion Ministry Agago. We are heading to the second one. If you even just say when I'm really real. If you never concord or ever now possess no. If you never concord or now possess no. Now number one is position only make you. You gotta go. Now number one is position only make. Now force solo. Now force Reverend Father because now a Benin Evangelist Ebuka Obi go crusade, including in Jenny Imo State Befa. Only the bishop and the father na bia karaoke. The other guy and Akahoka crusade ya na easy. Mo mboje South Africa. Akahoka crusade ya easy. Efre Evoko Brenda eziho nolo nolo Efoko bro ha eziho we nolo. Again, the second one capable of it shut down Zion Ministry instant. Then you snake is here to Catorotolo. Mbe koyi all the kisimbe. All the kisimbe. That was second person. Good evening, Saida. Good evening. Yeah, I'm a video for him. The thing about Italy, Ebuka Obi. Yeah, my friend in Italy, Wamula, actually, in the Italy government, Italy government, and actually, oh, man, I had a check. Any miracle, remember, actually, which is a for Catarosa. Little half was a match of force or dear. Government chariot. Yeah, I wanted to put me out that place. Conversation at the media. So, Italy, Nigeria, miracle. I got put the person JJ. Yeah, had to verify very well. Yes. So, and then do to become like so, you know. That's why you were for any miracle there. If any miracle there, only see. Isi ya emelu mmadụ ọfụ ya ụzọ ahụ mama ahụ fọrọ na Italy ozugbo na ụda woman fọrọ ụzọ send there to Israel na ndị otu ha anya ha mechie ozugbo ha fọzi ụzọ
ya ndị nọ na wash ka ha mfu ebe eme miracle ka polisi dide ha wee kpuo isi instantly ife ebe gburu na itri gbucha na itri na ha aghọta nya ha narị anụ asịrị ịghọtago ha narị anụ asịrị na-eme na mba mana ha anọghịzi nke merụ na okpuru brọkọs ha o nwere iberibe karịrị nke a na-ekwenu m biko ndị atụrụ nọ Italy abata mgbe atụrụ na Italy ekpechiri ekpere chi nke a akọwa stori biko achọrọ m ịga fọda achọghị ịga fọda ime expose more voice note so according to Prince Israel o nwere ife expose ebe a biko ndị otu anyị ndị na-ege na ife a o nweghị ife ụnụ nụrụ expose ebe a ka akadachi expose ife I said, I'm trying to expose more voice notes. When we give it expose level, yeah, if I will, is this the Messiah or should we wait for another? When we give it expose level, kaya kaneshe, okay, kaya gavani wrong when you go on, I can when if actually expose more. You never can tell. Also, know with voice note too. Yeah, will release there. There will be problem. Igbo Channels TV, from maybe email video, he was trying to direct some certain points to me. Igbo Channel, Adoration time without number can happen a master shot camera that you are seeing in a camera and setting, which can happen to any cameraman that I'm a professional cameraman. And let me tell you that a professional cameraman, I can check out expose what so happen of story on Adoration Ministry. Deliverance anaga. Prayer of healing and deliverance anaga. There is action in the crowd. Never action not in the crowd. What are you going to do? If also can go on with Israel. You would pick people when they fall under anointing. When they demonic entrances, when they spiritual entrances. If you throw out your camera to crowd, you see that you are spiritually blind. So, this is what I am against. I am against that now. Right from the day Okabidor where we no gain kaye. Ne won't be the pollution now on the body of Christ. Because no na amaho onuche na mantola ahụ na ofu onye ejikide ịghọtago onuche na mantola ahụ na ofu onye ejikide na amaho na God na-erase people every day ịghọtago akpaghị pụọ n'ụzọ ịghọtago akpaghị pụọ n'ụzọ ka akpa onye ọzọ. Overtaking is allowed ịghọtago overtaking is allowed. Agwa somebody doka Benson Idahusa ha na of course ha nwama because Idahusa ha train more ministers ndị doka adịbụ ya na ndị otu ha ịghọtago ha ncha niile product of Benson Idahusa ha, and those men are doing greater things. They are doing greater things than even and which is the wish and the prayer of Benson Idahusa. Then will people who will take over from where he stopped. You got to go. So, because that Agbayo if they make it, I they make it. Agbayo na mmadụ nwere ike ịnọ ndụ like this mmadụ etife ye. Ye kweta. Anyị ghọtara ọka gbara. Social media where they say, after social media is an available means to attack whoever you want to attack. Because of now, na generation I can follow. Onye Sinobu, a man of God, that is spiritually guided, is spiritually equipped, but no advice. Needing that advice. Needing that advice.
Then advice. Kekukere maka onye ahụ anụ advice. Ka nwa na onye ọ na-anụrụ ọgụgụ ọwa Evangelist Ebuka Obi sigara ịda anụ advice. Onye nke na-anụrụ ọgụ na-agbagachi okwu, gbaga ma bishọp ya okwu, gbaga the whole diocese okwu, gbaga ma gọọmenti, gbaga onye ọbụla ịghọtago sọmụ ya ekwu sọmụ ya anụ. Even ugboro diocese chọgoro ka a control ya put onye into one place o kwechije jụ ajụ sị na onye ahụ nọmba 1 na onye ahụ gara gburugburu. You are talking about advice. Let us talk about advice. Evangelist Ebuka Obi with spirit of disobedience n'ime onye nke na obelu nọrụzie ọ na-ekweta ife a na-ekwu. Ọ bụ onye nke a karịrị bishọp karịa popu sef. Onye nke a popu bịa Naijiria kwuo okwu ọ ka ya agbaga popu okwu. And you are talking about advice. There's nothing you people can defend. So jezie n'ugbe na masago ya okwu. Israel nwa bizagon ezuga sago okwu wepụta mo voice note because nke iwepụta onyanya mpụ amon no n'ifere ahụ eme. So ife ahụ ife gbanyere no camera ka bịa expose ife ahụ ife bịara expose sị na a na-asa ya okwu why unu ji nwe mana and siasakwuna m okwu ahụ why unu ji wee nwe that similar threat n'ime unu why unu ji wee nwe that similar threat of authoritative, thinking that you people can still control the media and control the space before. Go. More people have to go. You got to go. I know that I say this 200 that can be in GLE. We may bash. Bien nacho, the who know your chance. May bash. Chance GLE. Or the possible. Chance Maruzios. Or is it possible? It's not possible. So what bizagon? Ezugo, I challenge you to release more voice note. No, only voice note in voice note in kill threaten. I challenge you. I also. I can put up a live video and then a live video. If there were some people from North Padova, there were some people that would like to interact with me one-on-one. And tell me what exactly happened there. Do that and then can you do that and stop capping? Can you do that and stop making noise? A such level of miracle. Hagwani hole a miracle. In on a camera, they put a miracle made a Padova. Man is seeing where people there. Is seeing where people there. Yet those people any more information. The government wanted him to come. Now this and that. He ain't against whom he had in Chia. Whom he ain't met us, whom he had met us. If I am mad, is mad, or body out of the mad. If I am mad, humiliate your mother. I own your job or go. Udi in a minute. In a wood when I know you just know me envy and jealousy. It can be anya ọkụ na-ekwukwa na ụmụ ihu dewe anya ọkụ jealous dewe mmadụ envy and jealousy aga ị ka na-ewu anya ọkụ ịghọtago your body language gosiri that you are talking out of envy. Look at this security aga salo there ka adụ sure na ivu isi na gọọmenti amụrụ na onye ahụ na-abịa isi na gọọmenti amụrụ na onye ahụ na-abịa Evangelist Ebuka Obi dụgokọta agha ahụ n'anya onye amụma dị ike na nwụmara ewu ọ dụgokọta agha ahụ n'anya na-ege ntị. Before he even said that na ekwu okwu no here is more evidence. Jane gbe na mụnwa wezuga ekwugo okwu okwukwa nke ahụ nke ịtọ nnarị ekwu. In fact post nkwa wee na-ekwukwa nka wee bịa ya ekwukwa mụ echi niile. So Jane si na answer ọmalụ evidence and voice note niile ahụ nwere ọya ede na mụnwa sịrị na ọ wụrụ na o riri izi ihe n'ifere ya emewuye na mụnwa wezugosịrị na ọ wụrụ na ọ gba ihe live camera ka ndị niile ahụ ọ na-ekwu bụ n'ozu ihu ha bịakwuo ka anyị nụkwa gwana ha na mụ sị na ifere ya emewuye. So Prince Israel, I Ezugo, I challenge you to release all the voice note ma nke nwanne sị na iri izie na ebe niile ya agbagharaghara ọ wụrụ na iri izi ihe ifere ya emewuwu
I challenge you to release it. Bia go see people into iberibe yusi wedo maka ide iberibe ada wu iberibe adoro njo ndị niile na-enye information ha no on ground yet onye kpuru isi fụ ụzọ a reverend sister gị ije a lot of people in ife ebelebe nwuo ha gbara ọhụụ. They did not tell you, but they said they were on ground. They said the government with their intelligence. You don't even need to show anything na camera because government with intelligence about government feature all those things. They did not act. Again, na social media na nyagasi ono na guso sumiri kadenye. Yeah, na guso sumiri kadenye. Ndị na-edi ihe ọlụ a, they are disgracing you. Ndị na-edi ihe ọlụ a, they are disgracing you. You are disgracing yourself. You know, Ebuka Obi, but advice can be as a young man because it's obvious na ogodo na akwụgwọ that you are suffering. Ogodo na ha na akwụgwọ. You are suffering because all na ebe ata afufu, all na ebe ata afufu. You ya pụta ikwu okwu ụbọchị asị ezugeje na hotel room. Ọwụ na room nnọ amakarị kwasịzie na mma iwu room mmadụ. So room nnọ na ewe na-eme video. I believe na mmadụ enwewu the bedroom or room ye or less in a hotel. Many people not here spend their time dozie room ha. You don't even need to have millions. Oh, iwuru nwayo lolu bed go. Iwuru nwayo ka ihe eji megide ife dozie room or do to the standard. Even ụmụ akwụkwọ, even students nọ na school. Jee na university, jee na Nnamdi Azikiwe University n'Awka. Ịghọtago ịbata ebe a ka efu room ụmụ akwụkwọ nọ na bata before we go 55 inches television. My younger brother go na etinye na room na school. Go AC tinye na room na school. Buru mgbangwa generator ịbata ogo ọ na asuje. Rụchacha bed set ife niile. Woma TV console a na hang television a hang. Ọkwụ nwata akwụkwọ no school. Jee na university ka efu room ụmụ akwụkwọ bi na we gwa na 21st century a ka efuru nka nọ na room ese nọ na hotel kan je se photo. It shows a long way level ebe exposition no kwesịrị. The people who are giving you this dirty job in Alo, they are how they want to far for you to come na full camera. Ebe people do privy to information. But ana kopere say, eh? Na nwere ndị setiri mmadụ ọnụ konuko ifu nuko na achigari voice note. Je kwa nuko mo shepụta enyi gongo mo kriu. Ịghọtago echi niile mmeri elu nke a ka adọ attention ndị Vatican. We want to prove to us how special Italy do. Italy is a place of special concern. Evangelist Ebuka Obi go there. Make crusade there. Kingdom of hell prevail there. Make crusade there. A miracle recorded there. A testimonies given there. Many people be there. They shared testimonies. Italy government that they say we want to confirm this testimony. Was there testimony are not there? Yes. So miracles were recorded there. Testimonies was given there. There are a lot of things. Evangelist Ebuka Obi kwema nwoke na nwoke enu o nwoke na nwoke inwe mmekọ ọkwa maka ọdụ n'ikpunye na ụmụ obodo a ọkwụ na ana Italy wee kwuchukwu against it ka iwe mara nke ahụ elu wụlọrị na ọhụrụ na ọsọ bụrụ ka ahụ elu na-adụga n'ofe ịkụ mmadụ ịga ndị human rights na ndị otu mana ọ na ebe ahụ kwuchukwu ahụ kwuchasị okwuchukwu ahụ na Italy na je Vatican self inwe engagement okwuchaghị taa nabata o kwuchara ya nọkwa like ebe 3-4-5 days before na onye yesi udo onye nwere ibubo ngo onye agoziri awụ onye agoziri agozi ịghọtago onye agoziri agozi awụ onye agoziri agozi ịghọtago nwere ife nwere ike ime onye toro ngozi ịghọtago nwere ife nwere ike ime onye ngozi Chukwu dị n'ahịa. So ife ọgbala ụlọ away and the home ọgbala ụlọ home lukwa na Champions League gbakwu na eji aka eji ọkpa ịghọtago gbakwu na eji aka eji ọkpa so ọkadụ ka n'ụdụrụ ka nwere ife ka nwere ide eme
enyere embassy nka enyere ụmụ iva enyere inweghị ụbụrụ ịchọkwa pụta bịa disgrace onwe ụmụ inwe voice note ndị send voice note a getman na ụmụ isi akpụ agụ na ha nọ n'ofu ụlọ bụ na ha nọ n'ofu ụlọ sị na ịchọghị ịkpa afa eche nnọọ ngụ sịrị na ụlọ aha atụ obi na ụlọ na-ekwu okwu na a na-akpọ mmadụ afa na onwe onye nọ na-atụ ụjọ nwaanyị jizi ajọ na ya akpa afa kpa afa na ọ kwesịrị na ndị Zion na-eme a na-ekwu okwu a na-atụ na agha da akpa afa na ị na-ala ka a na-ekwu okwu evidence a na-atụ aka a na-akpọ ife afa a na-akpọ afa ọhụzi ndị ukwuru ya oluo na tọn okịta withheld afa oluo na tọn withhold afa nwanne mention them. We want to hear the names of people na-ekwu ife a amụọ nwoke ya nwụrụ nwoke ọ ife gwara anyị amụọ nwoke ya nwụrụ nwoke ịghọtago you are now being cautious be very careful now ịghọtago voice note ụnụ nọ n'ụlọ send ya onwe ụnụ na-ekwugheri abịara ịka masị kere onye kalụ masị na crusade Abuja ka onye kalụ masị na nke eme na nga ọkpalụ ugboro abụọ ka onye ya aka masị na nke aka ya eme kere onye ka masị na nke eji eme na America ka onye ka masị na nke eji eme na South Africa ka onye kalụ masị n'ebe niile general mee crusade a eji wee na-afọsụ parish priest na Italy nọ ya bịa karịrị masị ajụjụ ka nna ajụ owe je kpesa bishop wee sọmọ Lọnda ife niile a na-eme n'Italy ife niile a na-eme n'Italy ife niile a na-eme n'Italo biko na my people ka anyị kwufo nke anyị ekwu echi niile ịghọtago okwu abụrụ nne ịghọtago okwu abụrụ nne ịghọtago gwanụ Prince Israel na mụ nwa wezugo sịrị na ma challenge gị n'onwe voice note ọ sịrị na o riri izie na ife ya emebi na nsenya riri izie the voice note ka ife mebizie m ọkwa iri izie Zion emechizie ọkwa ịchọ ka Zion mechie because na Zion threaten superiority unu ife iwu na Zion challenge the authority unu ife iwu na Zion gosiri na ife ahụ unu na-emekwara n'onwe ndị nwere anointing n'ime na unu nwekwa ndị Chukwu nyere equal anointing. You came in the afternoon to come and explain to us no when they will spirit of gift of Ibu Amoma, and I will gift of email solution. Because in your shallow mind, a mohon eberebe in your shallow mind, a mohon eberebe there. And this is Ezugo. I dey here. I agree we seek bande na fabricate your voice note. Ha na mo sịrị na uriom ahụ unu ji eme tụmbọm na Ezugo kpụkọrị nnekwu iri na keji karịrị akarị nnekwu ụmụ iriom niile ahụ unu ji eme tụrụbọm nnekwu ya eju na keji mkpọghepụrụ m keji kịta ịfụsọ nnekwu ọkụkọ ebe o juru so na-akwado na anyị na-akwado ịghọtago voice note ahụ iriri izi ifele emegbuo iriri izi ụda voice note esi na iriri izi ebe niile agbalị iriri izi ụda voice note ifele emegbuo. It is with that voice note. Shame on you. We challenge you. Ndị na-ebe a so nyere unu aka wee challenge ya Prince Israel. Sị ya na anyị sịrị ya biko yizie voice note a Zion Ministry ya na-agba mgbasi nsị ka ha mechie na announce ndị ụwa niile Evangelist Ebuka Obi fake nọ na emari nji nya ka ifuziri ife ya wee release ekete ekwupụ ike jide ka ife jide nya onye ọma Emeka ntụ a ga-esi wee Zion n'anya akwụkwọ ndị for Zion n'anya like this you with a sensitive information ịma na iri izie Zion no gona ha na anụ ọgụ since okwu ebie ozugbo o nwere ife fọrọ ọ na-emecha n'ife niile ụnụ ma na ụnụ nwere ike ime team obstruction both physically control woman men still ife niile ahụ ụnụ mere disappoint ụnụ nyazi ka inwetalụ a sensitive information ya wee release ha ekete ekwupụ ite idebezie Evangelist Ebuka Obi na nke ikpeazụ a na-asịzi mmadụ epushikwa na ya na epushikwa oyi release mo in fact na epushi oyi mepe live section I challenge you to mepe that live section. I want to see who is that person. Ka ọ pụta na camera kwụrụ na akọtu voice note anybody can onye nọ na room a nwere ike send their voice note ebe anya na-eme ya na-afefekwa ịghọtago so mepee live section ka anyị mara onye dị ife ahụ nọ na itiri ya bịa ka akụkọ amarọ na onye kpuru isi fụrụ ụzọ dị amarọ na onye ada aga ije gara ije dị ka anyị mara onye dị ife ahụ. I challenge you ka anyị mara onye dị ife ahụ na onye ahụ kere ebe onye ahụ zoro wee ghara ịma na o nwere ife merie
ịghọtago ichoku nọ n'ụlọ mana ugbene ya na-azụ n'afịa mana ichoku nke a ugbene ya ha da-azụ n'ụlọ ebe ọ nọ n'afịa ka ọ na-azụ ife ọ nọ n'ụlọ gbara ife zụrụ n'afịa mana ọmụzi ife na-eme n'ụlọ ebe ọ nọ ịnọ n'ụlọ gbara ife zụrụ n'afịa mana iduzu so short sighted na ịma ife na-eme n'ụlọ ebe ahụ ị nọ ife ọ na-onwe ife bara na ya. So my brother, idu too small agwagongo na kpuo otu enyi nọ na-enye mkpọtụ ọgbagba mmebeghị ndu say for the sake of this mana emebeghị ndu na-ekpugheri. So werugodo nke a ngwa n'abalị a ka anyị wee chedukwa echi niile because echi niile enwere m ụzọ ụwa na otu things m chọrọ igosikwu ọpụ onye mahụ achọrọ nka ngwa ya na nne nwere ife mere ori ndị Vatican aka eji ịghọtago ndị Vatican aka ejiri wee maa na o nwere ife mere. This is ezugo ka abalị amaala anyị mma n'afa nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Amen. Ka abalị amaala anyị mma.